nwanne m. Achọrọ m ịma ihe awụ na-agba ya ọhịa Owere mgbe ọ dịrị echi. Epụta ha na anụ. Epụtaghị ịnụ ahụ. Ọhịa Owere ọhịa ahụ echi ochigo na-echi ejuwe ụlọ ọfịa. Ị na-ege ịnụ igeti ya ọfụma wee weta. Igechala ya egechala ịdalị ya gara mana ịnụ ahụ onye ọ na-achịkwu bụ ihe gbasara agbagha ọrụ ụzọ Owere mba n'ọfịa Owere ọfịa echigonu anyị agbalị ya mgba onweghị ihe onye ihe n'ụzọ ka ya ịgbaghalị ya mgba na ọ gaghị echi ụzọ Owere bụ n'oge gboo ndị mmadụ adịghị egbukewe aja ụlọ mgbe a bịa alụkọsịa ụlọ onye alụ anyị enwee aja ụlọ oge ga-egbu aja wee tinye ọnụ ụzọ ama kịta oge bụ ọdụ ya ebeze na-eli nri ma ọ na-ayọ akpụ n'azụbeghị onye nkọzi agafere ị na-eli nri ma ebe ị na-achọ ịwụ ahụ onye nkọzi esi ebe nkọzi na-aga ezi onye nkọzi esi nkọzi na-anata nta n'irubeghị n'iru ebe ị na-ayọ akpụ n'irubeghị onye nọdụ n'ime ebe ị na-eli nri ọ pụtazi ofu na ihe na-eyi ofe ọgbọnọ n'ime beghị abịazi ọ na-ewe onye ahụ iwe na ndị mmadụ si bi aga ezi ụmụsị onye ọbịa nwere ndị maala aga ụdị ụzọ ahụ onwe onye ghara iwere uche ịna-anyafụ na oge abụrụ oge eji aga ezigbo mmadụ esi ụzọ ete aka maka ụzọ izu ụlọ ahụ na-eme ezi ọ dị nso mana mgbe ya wepụta n'ụzọ uche ma ọ n'ime abalị Chineji na ahụghị oge ha bụrụ mgbe a na-atụ ya na ndị ori na-agafe bịa nkabe ụzọ be mmadụ ma ọ na mgbaghachi ịma na onye ọbụla na mmadụ apụsịgo ịgawa ụzọ ebe ahụ onwe ka ihe si fuo ya nkịta ya akpọ a na-eji uche atọrọ nkịta niile olifọ na mmadụ ahụ erizi abịazịa o nwezi onye ya wee na-aga biya ahụ ụtụtụ ọga ọ na-akwa osie mgbede ọgakwa ọ ntarakwa osie n'ime tupu chi eji ọga ụzọ be ugboro isii nkịta ịkwụsị ya sị na ebe ọ bụla ụzọ na-akafọ na ahụhụ jenus ụzọ na-esi be mmadụ aga ezi nke a bụ gịnị dị ịgbago ụzọ Owere mgba echi ya gafetazi ya echi onye agaghị ọbịa nye anya ka a maa ma ya ịnọghị ya dịfere mgbe uru ụzọ ahụ n'ụlọ ha dịbụ 13 na-aga ụzọ oge ncha ịgbaga mgbe anyị na-agba na bala ha mba nakọta ha fọzọ ya nọ nakọta ndị fele na-emepụta ụzọ ahụ mmadụ anyị na-agazi ya ochie agbahụ ụzọ Owere mgba na ọ dị echi ahụgụ ụfọdụ ife onye nje wela ogige gbachie ụzọ ahụ gbachie ya ụlọ ụzọ esi eje ete nkwụ ma ọ bụ ụzọ ụlọ oge gbachie ya ịpụtara ụlọ ọgbachi gị ịnachighị azụ ụzọ Owere agbagoro ya mgba owechie ịnụ ahụ ọ na-egosi na ọ nwere nke a na-akpọghị afọ eji akọ ọnụ ị na-amụ amụ ọ na-agbasa a na-akpọghị okorobịa imi ogologo onye akpọghị ya mụọ onye akpọghị ya mụọ ọ naghị afa mana onye kpọrọ ya ndị kpọrọ ya ịma ha afa m kpọsịkwa m ihe mụsoro osel m na gwekwe nke a bụ gịnị onye ya agụzọ sị ọ na-egwekwa ya iwe ọmụkọta afa ha agaghị nwa agbahụ ụzọ Owere mgba ọ dị echi ọ bụrụ na ikwuru ihe na-asọ ndị mmadụ ewere ihe na-asọ wee na-echere gị ọjị ezigbo mmadụ